enwelu nnukwu mmọnwụ nwezie mmọnwụ ekpoli maịmaị ike eji eje mba na n'Igbo nnukwu mmọnwụ enwelu mmọnwụ agaba nwezie mmọnwụ ijele nke malụ ogbodichakwa n'ụzọ na nnekwu mmọnwụ na-aga n'ulo eweli akụ aka n'elu ụwa onye ọbụla ege ntị wee n'ụlọ ife ma ọ bụ n'ịdị anụ ife anyị ejegachọ onye ịkọti bọọlụ gị gbacha ntụye mana isi n'ịdị anụ ife nụ iwele anya nna bụ na-ekili ekili n'elu ụwa nụ isi n'ịdị afọ ụzọ anyị asatala ihe gịlasị n'elu ụwa ka ọ bụ anyị asa iru iwe malụzie n'ike eji eje mba na n'Igbo ayo mama oyo mmanwụ nwere obele mmanwụ mmanwụ nwere nnukwu mmanwụ nwezie mmanwụ olima nnukwu mmanwụ bata obodo ikezie ntọfụme mmalụ mmanwụ anyị dịkolegwu obodo mụta nwa bara ụlọ ọzazie nwa na-amụlụ ọra ya obodo mụtazi akala ogheri ọzazie nwa ndị befa onye na-akpọ dike jeje mba na n'Igbo ma ọ bụ oke nwa na-amụlụ ọra ngwa gezie m ntị na mkpọrọ iwe mmalụ onye mụ na-akpọ n'ebulu mụrụ dọkịta injinia Don Bosco Obinna Ọnụnkwọ ọnwa dị na njedebe Ọktoba n'arọ 1975 injinia Don Bosco bụ onye Achala village n'Imumu Uchu n'Enuowu n'Agwata local gọọmenti n'ime Anambra steeti n'Enuowu
John Bosco gụrụ akwụkwọ primary school na secondary school Nsụka. N'ọgụlụ akwụkwọ etu esi agụ akwụkwọ n'omelu ọfụma n'ụwa. Na St. Teresa College nke dị na Nsụka ka ọ gụrụ akwụkwọ. Eruo n'arọ 1991 o welu senior school living certificate wepụta banudo n'ụwa. Ọ gụsịrị akwụkwọ secondary school enweta admission na Unizik n'Ọka ebe ọ gụrụ mahadum ayomama. Onye nwe profaịlụ ọzazie dike ji eje mba. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Dike ji eje mba n'ọbụrile n'ụwa. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Dogwo na-egolu akwụkwọ n'ọbụ ife m. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Obodo mmụta nwa balụla si n'ọdịka fana dịzinu. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Obodo mmụta nwa balụla si n'ọdịka fana dịzinu. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Obodo mmụta kalogelo n'ọbụ na gbabala ọsọ. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Dike ji eje podogwo n'izu eme. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Udogwa bụrụ ile emebe emebe amalodo. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Obinna ọnụ nkwụ egwughị ka anyị sonyọma. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. John Bosco dogwo n'ịdị anyị mma. Dike ji eje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ. Ọya! Unizik ifomere na kọsụ bụ electrical electronics na computer engineering. Odogwu nwa n'ịgbaila gbọghị n'ụwa nye ka anyị ji ekwunyeli gị ewu ije. Abịa n'ụmụ akwụkwọ ndị Unizik mgbe gboo, John Bosco so na ndị injinia izizi arọtala maka na nwa onye nkụzi a na-abụrụ ite. Okwu ka na-ekwunu n'ụwa. N'agbanyeghị n'ọbụ undergraduate ife dị ya n'obi bụ idozi obodo. Eruo n'arọ 1997 ndị Unizik wee mee ya deputy senate president nke Nnamdi Azikiwe. Ọ gụsịrị akwụkwọ na 1997 welu second class upper division degree na engineering department. Ifugo nne n'ụwa nọmịrị ọfụma. John Bosco wee gụsị akwụkwọ nne n'ụwa wee jebe savisi na Rivers State ime February n'arọ 1999. Eruo na January 2001 John Bosco wee nweta ọrụ n'ụwa ebe o nwetara ọrụ bụ na Miliki Investment Limited. O terozi aka ndị Miliki na famili onye isi n'ụwa maka na ọ na-agba mbọ ọfụma. Ndị Miliki Oil and Gas meli onye isi. O wee rụgide ọrụ ruo n'ọnwa Disemba na 2003 resign ha. O wee kpọọ ndị Miliki wee yọọ fa sifa n'anya ga-edebezi. O tinye anya na mmanụ dị n'obodo Naijiria. Ọmalụkosi aga n'ụwa. O wee dezielu fa akwụkwọ ndị Nigeria Oil and Gas Industry
ebe ọ na-ata kalakia o wezọbazie n'omume n'ụwa maka onye bịazi ụwa welibego oyibo ọ dịka ọ bịala ụwa n'ụwa bụlego bịa mana n'elu anya nọtala fụfụ ụwa tupu o welibezie elibe n'ụwa ya bụ na onye bịara ụwa biko gbaba mbọ inwe profaịlụ n'elu ụwa ayo mama mmanwụ nwere nnukwu mmanwụ ma na-enwere obere mmanwụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ aka ekpuchi ọnwa wanofu mmuchu dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ dike jeje mba n'Igbo landị dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ kpakpando n'ogwu niile tilu onyeọma dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ High Chief Injinia John Bosco bi n'ọnụgbo dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ọnwa na-etili ọrụ ọnwa onye umuchu dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ọnwa nwa Chinemelụ of Upe Kingdom Odogwu dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ abịa na ngọkpalọkwa nkịtịlị ọnwa ole nụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ kpakpando nnukwu lolisadonye nwegwu ekene dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ sigbo ndụ wanofekwulọbịa na-ekade dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ọnwa nwa Chinemelụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ezọmọgọ bịa onye ọma John Bosco dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ n'okwerizi na o merụ ọnwa Nigeria Ajib Oil Company wee welia n'ọlụ elue na Ajib Oil Company na family assistant rotating equipment na global maintenance engineer n'ime production operation department famesili menya rotating equipment mechanical engineer na Ajib Oil Company n'ime obodo Nigeria n'enu ọrụ ọma lụrụ na Ajib Oil Company maka n'ezi afa ka ego n'enu ndị Ajib Oil Company na fanyelia 3 years promotion ọrụ 6 years promotion ka na-abịa n'enu eluonaro 2016 o wee bụrụ general coordinator na production operation department na Nigeria Ajib Oil Company ndị Ajib Oil Company fụrụ nwa eji achị ọchịchị n'ime John Bosco ka wee zigezie ya obodo oyibo o wee jebe England n'obodo Eliza ebe o jelibu na Manchester n'England godeje na fazigalia ka o jezie ebe Eliza ka ọ nọchite anya fa ọnọdụ mma John Bosco ọnwa nnumuchu ochendodogwu ezioyi gị na chi gị dị na mma n'ụwa ya ka ije mọfụma n'ụwa mmanwụ nwere nnukwu mmanwụ nwere obere mmanwụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ifuzie nnukwu mmanwụ nọ n'ezoro ezo n'obodo dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ onye gbaba ọfụma nwezie profaịlụ gị malụnụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ọnwa na-eji akwụkwọ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ nwa onye nkụzi nọ na buru itikọla
dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ odogwu n'isi ome ọnwa n'ịgachi anyị dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ our governor to be John Bosco onye ọma dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ mmọnwụ nwere obere mmọnwụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ enwela agaba n'ụwa na-enwelu mmọnwụ ijele dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ọgbọnọgbọra bụ n'okwu ọnụ n'obife m na-egbu dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ọkụ dala ibube n'ụwa nwụrụ ọnyụrọ n'anyụno dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ anyị nwere odogwu n'odogwu a na-emerụ ọnụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ ezọmọgọ mmọnwụ mkpọrọka n'Igbo dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ dike jeje mba odogwu n'ịgacha n'Igbo n'isi dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ mmọnwụ nwere nnukwu mmọnwụ mmọnwụ nwere obere mmọnwụ dike jeje mba na n'Igbo bụ nnukwu mmọnwụ akụ aka n'elu onye ọbụ na-egego ntị wee n'ụlọ ife na-ekwunu ọ bụ na ịdị anụ ife anyị ejega chọnye ya ịkọtị mgbọdụ nwanne m ịgbazie ntị ike iwe n'ụlọ ife anyị na-ekwu n'egwu n'enu ụwa mana isi na ịdị anụ ife iwele anya anyị na-abụ na-ekilizi ekili n'enu ụwa ọ bụ isi na ịdị afọ ụzọ anyị ejega satazie gịlasị wee bunye yi n'anya iwe fụzi ụzọ wee malụ odogwu anyị na amalụ mbe m nne n'ụwa ewe ije gọọmenti pikin nwonye umuchu odogwu na-ekene niile n'ụwa John Bosco biko keneli m lọlọ ya onwe amụtala amụta n'elu ụwa oke nụta nwaanyị n'elu ụwa ọmalakalakia n'elu ụwa anyị chifu keneli m lọlọ Dr. Afeda Ekinedo ọmarịcha nwaanyị oniga dị yori yori John Bosco nwaanyị ike jeje mba n'Igbo landị kedu ife anyị ga-etuzi gị weghara ibihe ọkwa gị bụ president general na Agụata Intellectual Forum dogbo n'ịnọfụma n'ụwa ọkwa gị bụ Lord Mayor of the House of Progressive Club International dogbo n'ịgbailagbayi n'ụwa chairman of the Installation Planning Committee na Rotary Club nke dị na Port Harcourt Central John Bosco Government Pikin Ogbuefi gburugburu 1 of Akalumuchu Ezioyi ọkwa nke bụ Akekpuchi ọnwa nke izizi n'Umuchu onye nwere ife Ochengo ndị Igbo Onumekene Ezọmọgọ bili n'ụwa Petro of City Sports Club Oka member of the Port Harcourt Polo Club member Society for Petroleum Engineer MSPE
Member, Council for the Regulation of Engineers in Nigeria, COREN. Member, Institute of Electrical and Electronics Engineers, MIEEE. Fellow of the Institute of Corporate Administration of Nigeria. Member, Nigeria Institute of Management, MNIM. Fellow Institute of Chartered Economics of Nigeria, FCE. Member, Nigeria Society of Engineers, MNSE. Dogubule bụ mmanwụ karịrị ibe, kedu ife anyị ga-etuzi gị ọnụnụ? Agụba gụnyere oyi na Anambra na mmanụ ọbụ onye ilo n'ụwa. Mana onye ilo gụgodu na ọ ga-agụnye John Bosco maka na ọgbaila agbaye. Onye Chimeleze na o nwere ife mmadụ ga-emia one n'ụwa gị malụ. Ayo mama. Oyo. Anyị nwere John Bosco Nwankwo Foundation ebe a na-akụzili ndị na-agba bọọlụ. Onye mụta ịgba bọọlụ akpọjezie ya obodo oyibo ọgbaba n'efu n'elu. Togbo niile mmọfụma anyị ga-agụdo onye ya libi ya n'elu. Anyị nwere John Bosco Nwankwo Foundation ebe a na-analọgụ na nkịtị n'elu. Onye arụ na-adịrị ọbịazie n'oge were ọgwụ naba etiritie nya welọgụ ya. Anyị nwa akụzili John Bosco Nwankwo Foundation ebe a na-agụ akwụkwọ n'efu n'efu. Ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ n'efu n'abalị. Odogwu John Bosco n'ịma. Abịaza na Benin Republic na fakpọli nyezie ya wọdụ. Fanyele honorary doctorate degree by University of Porto Novo. Udogwu niile ma amala n'ebe niile. Udogwu niile ma ezi ọrụ. Ọkwa nke mepela anyị Femita Waters maka ndị na-enwere ọrụ n'elu. Sizi onye ọbụla bịa galụ bọọlụ anakwụ ndị mmadụ ụgwọ n'elu. Chukwu ga-agọzi ịnọ gị na-emelụ ụmụ Igbo. Udogwu John Bosco Nwankwo. Ọlụ melụlụ na akwụkwọ Unizik ka faji kpọọ iwe nyezie isi. Ọkwa ya bụ Deputy Senate President na Unizik nke dị n'Ọka. Gwenyere ya Omega Legends Award for Young Achievers Ezuoyi. Ọkwa ngị bụ Ambassador for Peace Award nke ndị youth Odogwu nwere ife. Buhari Fellow Award okwenyere jide n'aka nnu. Gọọmenti pikin na-ekene mi John Bosco Nwankwo Ezuoyi. Anyị ga na-agụ n'ọnụ Odogwu weghara ibi ya oyimu n'ịkalili egwu nu. Mmanwụ nwere nnukwu mmanwụ, mmanwụ nwere obere mmanwụ. John Bosco Odogwu mmanwụ yi n'ọkalili egwu. Nnukwu mmanwụ ka na-akpọ Ezomọgụ Onyema. Ijebejebe n'igejeri naba naba n'iru na loye. Ezomọgụ ọdarụ ọrụ onifimemika. Gọọmenti pikin Odogwu ma onu mekene yọrọma. Uche ọnyọma. Una ngwanụ ka itido.